Don't believe Beba. I come on here, let me back up on social media in them garden room and interview. Yes, Danny. But if not, the one I like a bill to come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like, I get share. Or what I am. And watch it, I get back. They just know what I have to share the game for what? Subscribe or for this place. Bishop, good afternoon. Good afternoon, Bishop. And yet, they I chum that touch. Lions, ace, if you got egg, chum that touch. Chum that touch. Teta kumuri who can then buy your uncle. Don't come here, give me kill him that kind of kill. It's fine. Chum that touch here. But I get them can bumbaga get with each other away collect Mraganambranga being a killer. It's in the Anoana office. The poetity. My bingo when I'm going to be a killer, big grass. With a phone out the one like Laramazo. Look at each one in the man no way, but I'm good afternoon. Come on, we're packing up. Don't hold the knock on you in the man no war. Paloge, you tap up and salute. I think him a slata tokugan, Mislata tokugan. No, na palo yiri baba in saloon now. Ibelanga pesa ngrak. Yariki waste woman. Yariki waste woman. I say them you kusaka don't stay one place there. No tunga. Brangam good afternoon. No team here. Why who gym instructor? Oh, the mother gonna get home. Why you not dinner be gym house? Get lewa hanya no tele. Lewa hanya no tele. My bingo. Come break. I think go keep your hand straight. Oyaki mega come down. Oyaki mega such a ku. Oyaki mega such a ku. Mislata to kuga hoyan brage. Mislata to kuga. It's in the name protest. The quota here. Qua on them again. Oga. Immediately here. You get out of this place. You make Ronyota. Oyaki megrota. I'm going to guess I won't protest man. Oyaki megrota. And when I'm going to give me a campaign, you can then protest. When you're ready, Braga Megramota. Gadin the Mosso. Gadin the Mosso. Miss happened good afternoon. I said, you may show Miss Lata to close that your leg. Close that your leg. When the key, you know. Mine. I'm not kissing English, mine. I'm not keeping gas English, mine. Okay. I'm not keeping gas English, mine. Oh, young when the key, you know, this boy. Okay. Uncle. Yes. But I got best from English, mine. Oh, Todd. Why who can they to woman can they to get with a bad tomb to no one? Can they name a bad tomb of my head and tear? My bingo. But I got my uncle. I'm in one. But I get to uncle. Their clothes are small. Ish, Pronga. Dolene ka helu. Oh no, you know. I think dolele. The hair shinga on Doriagama. So tishiade. Nyeri. You want your bed? I'm on your way. You want your way? I gave you a him a came to Takraka Lelu. Ire manala. Ire chalala nagini when I know where my kick it. You met Takraka Lely when you remember. Game muta.
No one DJ emega no konye to aka gere ala. Ire chala ni nu nu nwere. We agumanya were. Meslata to kwa ga, meslata to kwa ga. Le humege konye nde humu gbara enyi ohuru nwa bingo. Le humege kan onye nde humu gbara enyi recently. Onye riri. Ya were phone gị. Correct. It's all back again. Me weapon nga. It's all back again. Me weapon nga. Okay. Ti who you pedal igwe ibranga bia gram correct. Go ti who you dey pedal. Remove that hand from your head. Onga camera ile mirror. Onga camera ile mirror. It's ending now we be. Branga be ile mirror nga. The phone atini who you. Nihu. Ona ga nihu. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that place. So can subscribe watch the Kabago. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia get back. They just know what ya taku shares again for what? Subscribe for this place. Chile Kabago. But they've camera close to screen here. One crab here, you safety boot. Then also. And therefore, 31. I come and hear what I'm about on social media. In them garden room or get out. You went so. Daniel. It is that one can get one. I'm a mixologist. Yes, sir. I'm a mixologist. May I call? Mba, ask him now. I'm a mixologist. Like Miss Autologist. Each I'm watching here, I remove you here. Each I'm watching here, where I remove you here. I don't English and war. Each I'm watching here now. Listen. Each I'm watching here now, I remove you here. Sorry. Take Paris Hundero security in the state. Ibranga Beata Kushira Mensa. Branga Beata Kushimensa. It's everyone again. I'm a mixologist. I'm creating Maya. I'm making Maya. Cocktails, mocktails, a different type. Like we creating a Maya. Does I wouldn't then I crack on my young one. Oh, Maya cocktails. Give me cocktails. I'm a teacher, Igbo. Give me cocktails, mocktails, and every other beverages. I'm a mixer. That's my and then if the mother, Funem and the mother on Chahat Harawa. Exactly. You will try, yeah. Mpurumri. Cocktails, and also a hospitality consultant. I train bartenders and I train workers too. I'm a mixologist and a hospitality consultant. Oti shude. Oti takumani huna na honoga yiri wampi. Kebra na wacha heni nendi at once. Here Julia. Them you gonna Julia. Oti yiri one this man no graba banna. Ibranga bia kwam say ewe mi che aje. Oti yiri shama melody. Na de go abo. Kebranga bia kwam say ewe mi che aje. Ma pingo nguna. Each and name is mother cream salad. Ebranga begam say, well, say cocktail. Kromonto man. They hang a mug. Ebenevo, Nevoto. Branga begam say, well, cocktail. Bishop, try a cocktail. I sang them you try ishing a bag. Try it to onion, in a bara. It will on your that means so tell you that I may put them close in me seremia. Imi seremia bama rambapuno. Wapping gong now. That is all your mission here. One way when you could be. No. It's a miss it and pocket them closer.
agwụ gbara m ya m kofucha dem Mix gị na nwaanyị. asị gị dem you misere ụmụnne gị na ụmụnna gị chọọ ụmụnne gị ma ndị village unu misere hie tuwele otu isi anatam na ma bịa zonye bere ala Owere egwu gbara m ya m ṅụọla ba then echima gba na pepe onye ṅụrụ ihe misiri emisi Which I will certify mixology. asị gị dem you certify gburu ha egbu ewo certify gị certify ya nọkwa na Nigeria eyiga civiles nwa bingo ejiri gị edi ịnata mbịa misi ere m ya ntest agha onye asị gị kwụsị aka n'ọnụ dem you iche ndị a na-ebutu ibu shi na kọntena pụta n'otu ihu na aka ya dị pati ihu na ọka ndị a na-ebu kọntena tụbata ya unu aga na-eti hey let's go push nwa bingo bụrụ nga abịa gwa m iwe miseriadis Bishop, the man, okay, what the come, Oga, equal pay me, you get out of this place. I'm going to get here. Sorry. Nigga, naga had endo. Name the Indo, but not the Indo. Naga wana. Chai, donna. Or cocktail or brunaga. Mba, oh, yeah, Buria. Okay, yeah, but I'm talking about the end of baby drum away here. Mba, can. Okay, then. Okay, second. A lot of wouldn't pay. I call the other time, one Abuja, born on National Hospital. I call then I was still small. I call her more like English. Mba. Kesku negra. Imo State University. Like egro. Business management. What is business? Business is the act of transacting goods and services to achieve a particular set of goods. What is management? Management is a system that actually is a systemized practice that actually helps people to actualize, manage, and plan their resources towards achieving a set goal. Imola one no long. Mba. Yeah, the before now Koromaka. So when it's here, bring your time. You know, Oh, him. I got a hin in a grow in my hair grow. They got miss a cocktail. My bingo. How to explore? I think I go shaka no. You know, we're going to and then a grow. That's in my hair grow. Gay for that game, miss a cocktail. Then I attack a say, I from me, miss a remote. Then I bought a song that I got them there. You miss a test, yeah. I think I like you. Actually, like a papa, equal that nga like again, my foot ginga. A woman wouldn't know. Equal said that nga like a my foot ginga. But they won't like on here, or we him is a missing Nagasamba. Don't come here again, grab some guy like here again. Nga like an agreement. Edirigate. I'm not going to Baranizua. Oh, yeah, no, now. Oh, yeah. As on your man, I want here in Alania. Because I won't know I won't be state to Ribu Mebu. My pink on round. Began, Bishop. When you rebrangam like an agreement. Or water, not like here. He miss go weepu. My bingo. Break some guy like here. I want heck, I want howling when I know one now hot in your Afro-Gono. Sir? Afro-Gono get some sir. Mba. Use. Mba. Never got to a liberal again, you can whip patrol. Maybe. Let me not tell you again. What he she kept. Bampa Haja bagain your tea who Equamani who knock he she care.
kwamba ha ji agbaga enyi ụmụ nwaanyị nọ na di ole chọrọ la gị kemgbe pụtara ụwa ofu botekwe hụ ka mmecha na onye gwara gị si ikpe ajụbe m gị ma ikpere m ikpe ịmapụla ofu bata ekwe m onye riri eri na ama ma ha nwa nyere gị ego ije misi ihe ime isi gbara ga abịa gwara m sa afọ bata ekwe m nwa pingo nwụrụ anwụ ị gbala nchampụ mba aja amụghị oto ole mba elu ụdị amụ ị nwere wara ụzọ n'ịkpa ka ọwụ gaga ala ogu ka ọkwe m n'aka m ekweghị n'aka ka ọwụ tim masị gaga n'ugwu nwa okorobịa vu gaga ala ogu amụghị ụja wee nọrọ amụghị na-eme anti-I elege anti-I Chineke dasa amụghị ebilighị ya na dasa amụghị epuleghị ụzọ nwụọ gị bịa nga bịa nọrọ m gwa m sị tụrụ nwaanyị n'ala dem you nwa pingo nwụrụ anwụ amụ ndị dị ndụ ji awụ pụta chi mgbe ọbụla ọ nọ yeleti anti-I gị bịa nga bịa chọọ m eleke nwa anti-I ya wụrụ nke ahụ ọ na-eme mkpụrụ amụghị ọ dị abụọ ka wofu abụọ ụmụ nwaanyị ole ka ị tarala n'ime ọhịa egbe ụmụ nwaanyị ole ka ị tarala n'ụlọ unu n'ụlọ anyị ebi m naanị m ibi naanị gị mmadụ ole ka ị tarala n'ụlọ gị n'ụlọ m abụọ ole ka ị tara na họteelụ ole ana m agacha họteelụ maka ọrụ ana m enwe chansị ije were ọnụ tii nwaanyị n'ike mba enwere mgbe nwaanyị nyụrụla mamịrị nye ya na kọpụ sị gị ṅụrụ ọtọ gị ṅụ arụba gị mbanụ ị ṅụọla mmiri ara nwaanyị mbụ nwaanyị na-amụbeghị nwa mmiri ara na-agba ya n'ara gị kweghị aka ọnụ ṅụrụ mmiri ara Chineke a ga-ekwe mba gị na nwaanyị lụgide ọgụ ya aghọghị aka na amụ ana m alụ ọgụ mba ana m akụ nwaanyị ego enye elu dị mkpa ị na-eti ma gị na nwaanyị tama ana m eti mkpu bishọp genotype gị AA blood group gị O positive kpọọ fon nọmba gị 081 33 09 32 04